onye na-elogilo ya ọnwụgbuo ya onye na-elogilo mmiri loo ya na ụzọ oke ebere taa dị nnọọ nwa drive mmadụ onye ama I was officer at duty. I die patrol one here. I was officer at duty. I know one Nigeria. Officers at duty. Mana I'm a pandayo. Sorry, sir. Sorry for yourself. Okay, let him read you. Give the choose on it. Let's have the whole road, not this whole neighborhood. When the road does the Gabriel track road, which means you are a tracker. You won't use it. It would them hand the robbery name, Hotcha. And that particular on your motor. Organ on his side. Huh? Organ on his side. Okay, go. Hello. On his side. Tell you her. On a bit. Okay, organ on a motor. Ogri na emeba. Bia, welcome. I'll go on my motor. Yes, some more. Ele hunu were oshishi bushishi uzo. Ijay cross road question. Mwa bia cross road I go. You had to go shoes or I push shoes a can do shake on. Yes. I could make 1 minute on the quick. On was Rose on the Gaba. Now, Uzompio. Bia cross road I go. I will officer at duty. Officer at duty. 1.5 officer in high war. Our high 1.5 officer. 1.5 officer. I will. Only have at Cookie Cook and Pibu. Ele particulars, ele certificate is motor. Motazri na US azo heba. Atohe bedi atohe. Ni wa akwukwo ya. Ele ihe ha na go. Ele diverse license go. Ono ni meba. Ono nga. Yes, everything is there. Ye ni no nga. Yes, yes. Ele rovin here han ele residential particulars go. Ele go nka na kpo residential permit. Anu be kwemo akuka na. Eno be na Nigeria mbo. O ka me need residential particulars. Maka gene. Ihe ga eja amata onye wo. Idoda ya anya. Idoda ya anya cha cha. Iro onye oshi. Otacha hu ga iri robbery. Samba eshi aga etime ihe n'obodo na mrebe to ga abia. Nya yi residential ihe ha na go. Ma death warrant go kwa na ebe. Ekwe nka na kpo death warrant na Nigeria. Maka inwe ọnụ na Nigeria. Ka na aju death warrant. Ka mụrụ tageshi liozu gị. O giwa ka ga eli ozu. Ị na-akpara onye police. A ga eli ozu nke. Ị na-akpara onye uwe ojii. Onye segukwuo. Amara gị n'ọra. Wipere. Onye segujo. Aka chere ka gị kwa mgbure mbigbo taa bigbo gị nga na gị nwa one time. Asị ndị tigo ọnụ n'ụka. Ị ga-emechi ọnụ gị na. Ikwu na ibu onwe anyị. Ị ga-emechi ọnụ gị na. Ị ṅụrụ ka anyị. Ịchọrọ imefe onwe gị na. Ịchọrọ imefe onwe gị na. Ịchọrọ imefe onwe gị n'ihu nwoke a na. Ndụ ọtọrị. Ngwụ isi na kwe gị shọpụ. Nkagburu gị. Mmapụ gị ọnụ. Ndị uwe ojii ele ihe a ga-emere unu. Ihe a ga-emere unu. Onye nwe nwoke ọma. Ịhụnanụ n'ụwa shiri ike. Onye ọzọ a ga-emere anyị na ụdị ha na-adị mbụ emere anyị. Mee na anyị ha na-emere anyị o. Anyị nwedo choice. Ụtọ ụlọ ọwụ. Ọrụ anyị takwana n'ahụ na anyị daara ya wete obi ike. Ọ wụta ụlọ osi dapụta anyị n'ọnya anyị ndị chọọchị. Ọmụ a green wire. A menyere unu aka. Eso? Bịa. Saa ha go green wire. Green wire. Green wire? Yes. Nna anụ n'ụwa niile. Yes. Na-awa ya ego. Ọmụ a nọ ebe a. Enye gị akaụntụ gị dọga ego. Ebe! Akwa ihe m kwuru kwụsị iwe ezigbo mmadụ. Ndị eluigwe ekpughele m ihe m nle anya n'ime ndụ gị. Hụtakwana ya na ịwụ m ọbụdụsị iwe ezigbote ndị oshi.
Iwa woman he what had a wash. I know why no pananga. I would have some size oshi. I dare zoshi. Mana. I don't know what you will have. Okay, so bad. I'm going to be on a motor come to so some piano motor. You go there. I have got one. I have got one. Also, the beer. I don't know quantum. I'm like, no, I got in a post. I'm like, a post. Come on, I'm like, I'm not planning take this, give me a call, I'll wire some money to you. You got wire, amigo? Yes, I'll wire. Hey, you want your wire? Hey, okay, man, thank you. Brush. What was this? I got it. Brush. Move. Hey. Where's your man? What happened? What do you want? Hey, what from? Yeah. You do green wire. Hey, green wire. Hey, don't play on the phone. Ganule. Edinanya ebe. Ola akara ekwentị ahụ onye waya na-egbu. Nye m akọprịtị. Nye m akọprịtị. Ndị n'ụlọ ka nwee ike ịkpọ ya. Nye ga akara waya. Onye waya nyere m ka ịkọpịrị kpọọ ya. Abi? Ọ mla ike onye na ya sanye kpọọ ya. Ụmụazị ibe ga-akọpịrịcha na grave nga a ga-eli. Rọnwa grave ha nwa brief rọ ya. Date are waiting. Onye nwanyi nwe onye wụ. Nwa na kwụsị ngogbe nwe onye nwune mmam. Ama mama kwụsị ya ka m yigo ihe ahụ film ka m na atri ihe oyo. Namba nyere m namba ọsọ kpọọ ya, nwere boss ai kpọọ ya. Ọsọ mme kpọọ mụ, ọsọ dị ai kpọọ ya. Read my lip. Kpọọ mụ, ọsọ dị ai kpọọ ya. Ikwu okwu ya maka chimuru ihe bi gbogo tenye get complete position. Ihe m jọ gịnị? Ama akọ ike ugbo nkwọ gị isi ga-atọ n'ụtọ n'ụpụ apụ. Ole ihe m chebatu ka ntụkọ na gị. Ole ihe m ihe m ọbụla ga-abịara mkpara gị kpachie ya rụsụ ya. Iwu dị amụsụ. Ihe ọma ga-abịara gị osidi na mbabịara gị. Ihe ọma ga-abịara gị n'osidi na mbabịara gị ya wụda akabịa ka ihe ọma ga-abịa ọ na-aka ka ihe ọma ga-esi abịara gị. Etu onye waya si nye m nọmba nye m akara ga-asị mkpọọ ya ka ọ waya arara m ihe ya waya ga m nnetu gị ihe m ga-enyetu gị. Onye waya nyere gị akara ọnwụ na-agụgụ maka Chineke ọnwụ na-agụgụ agụgụ m eji osisi aka nkịtị ka m ga-edote m nke ọ bụ dị m kwụgbo oge gị nwụọ agaghị m eburu gị osisi maka m nwe eburu gị osisi ịkpado onwe m. Mmanya na-aga m abaghị ọgụ ọ maka efe ndị uwe ojii na ọ ntụtara ya ewezụga igbu hụ ihe m kara ime gị amaka efe ndị uwe ojii na am tụtara ha eme gị sụtụrụ m efe ndị uwe ojii am tụtara gị sụtụọ ya sụtụọ igbu hụ na agaghị m ata gụta ọmụ akparịrị onwe m maka nwunye m sị m ka mụ na ya mee biznes ya kwete m ga-akpụrụ nkata ara kpụrụ nwa bụ usu mụ na gị pụta kpamaka sụtụọ ndị uwe ojii na Tifimo sụtụọ ndị uwe ojii Tifimo sụtụọ ndị uwe ojii Tifimo sụtụọ ndị uwe ojii otu aka m nọ n'isi go Tifimo sụtụọ ndị uwe ojii ike ihe akpa tebụl ka m tụkwasịrị aka m Tifimo sụtụọ ndị uwe ojii na gboo ma nwa ya m ga-eme gboo ị gadara ike ya mgbu oge na-agịdị m aṅa na mgburu mmanụ ọ bụ na egburu m nnụnụ chọkasị mgbu oge ihe a ga-awụ na egburu m nnụnụ ọ gịda asị na mgburu mmanụ chọkasị iwu mmanụ m keliele gị Tifimo gwuru ike m ka ọgụ mana elele m anya Tifimo ịpụdụ nwa iji nwere ebe ị gaje ngo atụhịara nwere ebe ị gaje nga eke nwe kpọtara ụmụazị ibe gị ọtọhịa n'osisi nwere ebe ị gaje nga ga-atọhịa Tifimo ụmụazị ibe gị ọtọhịa n'osisi ihe m na-agwa unu kamgbe echi o sibirile this is the banner, this is the invitation, this is the church. I am live at the St. Teresa's Catholic Church, Mbato Parish, Ekwe, where it will be happening on the 1st of January
You can't afford to miss this wonderful show. I pray God will bring you back safely. God will bring your family back safely, and you will be here live and direct in good health to celebrate with me. Come and put me on top of the world, like I said before. Thank you very much. Chief Imo Music launching is going to be great. All these wonderful people you are seeing here, they are going to be there.